bịanụ ka unu nụrụ ife mere na nnukwute ụlọ ikpe nke enwere n'Awka na Anambra steeti tata anụnwa dịka akpọpụtara otu onye isi ụka a na-akpọkwanụ Bishọp Emeka Nwamkpa n'ụlọ ikpe tata anụnwa dịka a na-ebokwanụ ya ebubo wee na-asị na ya bụ nwoke na-eme fake miracle, fake testimony, na ya bụ nwoke na-elesi ndị ụka ya mmiri nsọ na mmanụ nsọ sị na ọ na-agwọ ọya kama na ahụ ya bịa oji obodo oyibo jee gwọkwa n'onwe ya nke na-ayị ya, na-aghọrịzi ndị chọọchị memba fa na-agwazifa na Jizọs ya agwafa nke na-ayafa, na mmiri nsọ na mmanụ nsọ ya agwafa nke na-ayafa, na Jizọs ya echekwafa kama na fa bụ ndị pastọ pụji fe kpọrụ ndị uwe ojii aka na-abụ kpọrụ ndị ọrụ agha aka na-abụ wee na-aga agwazie ndị chọọchị memba na Jizọs na-echekwafa ọ bụrụkwanụ m ụkọrọ n'okwu ife tiri na kọmentị ka m na-akọrọ unu wee na-akọwa na ka elulu n'ụlọ ikpe tata na ife nya bụ bishọp ji wee bịa bụ ka a malụ na ya atọghapịa nya inyekwana ya beelụ wee na-akọwa na ka a bịara na nya bụ ụlọ ikpe pastọ na-anụ obosi ife ọ na-agba n'egwu dịkwa egwu ọ na-agba na-echeta ego onyinye ahụ enyere ya na taịtị ya akwụ nwoke mmadụ a na-agbasi egwu ike kọntena ya ọ dara mmiri bịakwana ka m na-akọrọ unu ka esi wee jee ụlọ ikpe Bishọp Emeka Nwamkpa wee na-akọwa na ka elute n'ụlọ ikpe tata dịka ndị news sikwa wee de pastọ nke a makwa egwu agba onye ndị ka a na-ayọgharịrị ukwu niile onye ọbụla jidesikwa nwunye ya ike wee na-akọwa na ife merụ n'ụlọ ikpe tata bụ na onye isi ndị ọkaikpe nke ndị Anambra steeti gọọmenti na-afụghọkwa ya n'ụlọ ikpe tata anụnwa nke bụ na ndị mmadụ nọzi na kọmentị wee na-asị ọ na-abụ na ya ekpekwa ikpe ndị ụka ikpe ndị isi ndị nchụaja dịka esi wee kpee ikpe ndị dibịa unu makwa na oge nke akwụ ọkụkọ na-eke hiti na onye eze Jizọs ntụ esikwa kịta wee na-ekpe nke ọgbanje mmụọ mmiri afụrụ anya na ikpefe abụ eburu je eburu na a na-ekwukwa ka a na-ekwu otu aha aga ahụ na-aba aga bifo ọchara nwa Mgbafọ wee kpebie ife o nwere ike imefa n'ọkwa ya ka a na-akọwa n'ọkwa ife a na-afe eme n'isi ndị nchụaja kịta isi ndị pastọ unu ndị news wee na-akọwa na ka erute n'ụlọ ikpe tata anụnwa na afụghọkwanụ Masan Nweke na afụghọ onye ọbụla na-anọchite anya ndị ọkaikpe nke ndị Anambra steeti gọọmenti na otu onye ọkaikpe nke nọzi ebe ahụ nọzi wee sio na ebe ọ bụ na ọdụkwa n'etu anụnwa na nya bụ ikpe anyị agakwanụ n'iru na anyị ebugharịzikwanụ nya bụ ikpe ka ọ dị na 19 bụkwanụ Fraịde June 2026 ka enyekwanụ ndị anụnwa ohere ka onye ọkaiwu fa wee chighatakwa n'azụ ka e wee mara ife a na-eme maka na onye ọkaiwu nke ndị gọọmenti na-afụghọkwana ya wee na-akọwa na ka a na-ebe ahụ na ndị memba chọọchị Bishọp Emeka Nwamkpa na ndị ụka ya ndị chọọchị memba ya na fa juru n'ụlọ ikpe tata anụnwa dịka a na-akọwa na ọnya bụ Bishọp Emeka Nwamkpa bụkwa na onye isi ụka nke a na-akpọ Chapel of Faith Assembly nke dịkwanụ na teritori Ọnịcha na ndị memba chọọchị ya jupụtara n'igwe n'ụlọ ikpe wee na-asị na fa nwere olileanya na o nwerọkwana ife a ya eme bishọp fa na aka bishọp fa dịkwa n'ọcha na bishọp fa abụọkwa na onye amụma adịgboroja na fa ama na ebe ikpe na-aya hapụkwanụ bishọp fa ka ọ nawa na aka ya dị ọcha na bishọp fa esokwa na-eme amụma adịgboroja na o so ha eme fake miracle na fake testimony n'ụlọ ụka fa unu makwa na ya bụ bishọp bụkwa na onye Abia steeti kama na ụlọ ụka ya dịzikwana n'Ọnịcha Anambra steeti na ya bụ nwoke abụghọkwa na onye Anambra steeti ndị mmadụ nọzi na-ekwu ọ na-abụzi na mbọsị ahụ fa bịara ụlọ ikpe izizi ọ na-abụ na ya mahụ na ndị ọkaikpe ya bịa ụlọ ikpe tata bifo fa wee kanye ya bụ ikpe tata anụnwa bụkwanụ 15th of June 2026 na-achọkwa ide emekwa ndị ụka akaje dịka esi wee mekwa ndị dibịa nwanne unu amarụkwa ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị na ndị ọkaikpe ndị gọọmenti na fa kwesịrị ịma na fa ama mbịa tata anụnwa andị na ebe bishọp anụnwa nọkwanụ n'ime ụlọ nga nọ na kọstọdi ndị udo na-achị na enwere ife nyere fa ịgwazi ndị udo na-achị na fa akpọpụtakwa na bishọp n'ụlọ ikpe tata na fa nwa ya bịa ụlọ ikpe nke anụnwa fa agba nkịtị a na-emekwa ndị ụka akaje ka eti wee mee ndị dibịa otu birigokwanụ n'aka Soludo ebe ụfọdụ nọ na kọmentị wee na-asị ndị memba chọọchị Bishọp Emeka Nwamkpa na fa na-asị na bishọp fa na aka ya dị ọcha ọ na-abụ na o nweghị ife ndị udo na-achịfụrụ bishọp fa mere fa wee bịa kpụrụ ya na ọsọsọ ya bụ onye isi ndị ụka nọkwanụ n'Ọnịcha na-enwere ndị ọzọ afụrụ bifo abịa kpụrụ ya na fa nwee bịa kpụrụ ya na-egosi na-enwere ife ya bụ nwoke mere adịghị mma nwanne unu amarụkwa ahapụ m eje ụka ebe ahụ ebe ndị memba chọọchị ya na-akọwa na Daddy G.O fa na ọ bụrụkwa adịgboroja na ya bụ nwoke bụkwanụ papa fa
na ifefa ji wee kpụrụ ya bụkwanụ na fa na-emegbu Daddy G.O fa na o nweghị ife Daddy G.O fa melụ na fa nwere olileanya na Chineke fa ya agbapụtalụ fa Daddy G.O fa na aka Daddy G.O fa dị ọcha na o nweghị ife o mere na ekpe ya ikpe na fa nwere olileanya na ya ahapụkwana ya mana unu afụgonu na ekpe ya ikpe tata nwoke mmadụ nachiyakwa n'ụlọ ikpe ebe ụfọdụ na-asị na ya bụ Daddy G.O fa ka ya adịghị ọcha na ya bụ nwoke eso na ndị amụma adịgboroja na ya bụ nwoke eso n'ife kpatalụ Soludo ji wee kpụrụ ya na ife ọbụla Soludo gotetere ibe ife fa mere na ya bụ nwoke eso wee mee ya bụ ife nwanne unu amalụkwa ahapụ m eje ụka ebe ahụ ebe ụfọdụ nọ wee na-asị nọ maka ife politiks kachara nwa Mgbafor ji wee kpụrụ ya bụ bishọp na ya bụ bishọp nọ na pati Peter Obi nọ maka ya kachara nwa Mgbafor ji wee kpụrụ ya unu makwa na Chari nwa Mgbafor nọ na pati na-abụ ọ nọ na nke bat ọ nọkwana na nke ọ nọ na ya nọ pati na-abụ kachara nwa Mgbafor nọ na ya na ọ nọkwu n'otu ndị mmadụ na-asị pastọ a na-agba egwu one mbọtị ka o ya eju n'ikpe nke ya ite anụ nwe ọ na-ebu n'iti o ya ebukwa ya wee ju n'ikpe Chari nwa Mgbafor gwakwa ọfa na onye marụ na ọ chọrọ ịpụta n'ime ụlọ nga ya bịa ka a kpọrọ ya jee n'ụlọ ọgwụ nwa enwere n'Ọka General Hospital ka ọ kpọrọ fa jee ebe ahụ ka fa jekwanụ mee ife ịrịba ama afa na-ekwu n'ụlọ ụka na Jizọs gwọrọ onye aka adịghị ma onye ngwụrọ ọga ije ma onye isi ọfụ ụzọ mee nwaanyị a gokuru nwa ka fa jee ebe ahụ ka ọ kpọjefa na dipatịmentị ndị nwere ife mberede nke okporo ụzọ gbajitiri aka ma ndị na-aya ọya dị iche iche ka fa were mmiri nsọ maọbụ mmanụ nsọ kpeele onye agha abarakata abụra Sheri mama Sheri otu arabaka nta ka onye ahụ nwere onwe ya n'ọkwa ife ọ gwara fa maka ndị na-asị na Daddy G.O fa bụ ezigbote onye ahụma gwado na anya gwa Chari nwa Mgbafor ka a kpọjee ya ebe ahụ ka o jee mee n'ife Chari nwa Mgbafor kwuru nwoke mmadụ anababie o nwekwa ife ọzọ a na-ekwu maka ya otu birigokwa maka anyị fụcha ụfọdụ vidio ebe ndị pastọ na-agwọgasị ndị ọya Chari nwa Mgbafor tizi fa kịta na fa bịa gwọọ ya n'ihu ya ka ọ fụ unu makwana nke bụ odumeje na-amagburu mmadụ tee n'oche were mmadụ pịa ya ukwu n'ala osetigwe fa bịazie gwa Chari nwa Mgbafor na fa na-agwọ ya onwezi onye afọ ụfọdụ na-atịkwa ka ife kpata na-akpụrụ odumeje unu fụzi na tinti Chari nwa Mgbafor ji wee nyecha iwu onye emezina nke onye emezina nke a odumeje bazie na kọmedi unu afụkwala ebe ọ na-agwọ ya unu afụkwa ebe a na-atụ mmadụ n'ala ma ebe a na-edina ndị sista n'elu na-agbafa ka mkpiti na ekpelufe ekpere na ahụ adịghọfa unu aha afụzi ife ọ na-ekwuzi kịta abụ ife na-akpazikwa ndị mmadụ amụ ka eke a ya etizi wee kpụrụ ya ekenekwa m unu n'ọkwọ nke meta